Igwe Buka Cultural Organization Worldwide. Anyị bịa ka anyị soro unu wee ruo onye bụ onye n'ihi na ọsọ ndụ n'onwe ya bụ onye anyị ji melụ one of our ambassadors of the great Igwe Buka Worldwide. Anyị na-akparụ nkata on the 5th of February maka ụmụ ibe anyị na-akwado bụ ndị Igwe Buka na-akwado n'ala Igbo. O wee gwa anyị otu o ji wee nabata ife anyị na-akwado bụ mmemme anyị na-akwado anyị kpọrọ South East Cultural Festival and Carnival. Unfortunately, on the 7th, I went to my cozy family. Nika, I say na I think I don't get that man. Man, I bought you to a Naika Bambo, Palo Gueva, soon, Ulucasion. I didn't put me a Bondi, Igwe Buka, Daloka represent the Igwe Buka Worldwide. I am soon to be gone. You don't know, eh? Dalo.
Thank you.